m chere gị afụ nyere m attention. Ịghọtago? Nye m attention. Nwere ọ ya asọ ụsọ. Ị ga-alaikikwu ya because nwa bụ onye gazette. A gazette sigo m ife niile na Togo. Ịghọtago? Tụzie ya down. So otu anyị nọ na ife bazi ya ka o kwesịrị isi wee ba. Ịkụba na elikọsiba nwekọsịba lakọsịba dụkọsịba fụ. Ịghọta? Meelụ m ya nwere ọma egbughị. Nye gị attention. Ọ karịkwa ọnụ otu a. Nye gị attention. So isi Togo bata, gbara aka wee bata. Gbakwa m aka o, ma abasị. Afọ onye kere disappointment. Chineke atala m ahụ. Ịghọtago? Ọ, nwere ị ga- Gaa gbara aka wee bata, bịa kwụwa m n'ukwu isi. Agwa m nye gị attention. Maka anyị jee chọọ ebe anyị anọrọ ana, ọ bụ ọnwụ mbọ anyị na-ala iwee nụ ya ọfụma. Ịghọta? Anyị jee na Isi dị ka ịzụta phone. Enwere m Laptop. phone, onye nke m. Ok, emega achọrọ m ịkwa isi ọhụụ. 20,000. Fụ ịkwa isi. Ọ nwe obere ife na ịkwa isi 20. Ma eje ATM na. Anyị ebu n'ego ọ cashless ka a nọzi kịta na. Ịghọtago? Mara pụkwa ụmụazị a na-edisi ibu gị ụmụ nwe lelele nwe onye Igbo na-adịghị anụ Igbo ji anyị amapụta from Igbo enere ya ọbụkwa na ha na-esekwa Igbo na-akpagharị na village ma gị na-enefe anyị nche na ife na dị. Ịghọta? Adịghị ọ cashless ka a na-eme. Mọchara nlu ATM mebie echizi ntụ ọda nke na-esi. Ịghọtago? Mba adịrọkwa m broke. Chere, ịgbaga speed. Ma ife ga-eme kịta. Ị ga-enwe ndidi. Gazette bụ ife ị na-agazette. Ee? Ị gazette te ife. Ee? Ga-abịa na be anyị. Akwụ m ebe m bi. Ịbịa na be anyị. Akwụsịkwala m ụbọchị ọzọ gbara aka. Akwụsịkwala m. Na mma ọmụ ka ị na-awụ n'ala. Na-awụ m n'ala mma na ọkwa ịma na amaka nwaanyị ama mma na ofu nwoke ya na-eyiji ya ji string ọkwa ịma. Ee, arụsị gburu onye aka ya dị ọcha ma na chi eje kwa birthday party. Chai. Na ego na-abalị mma nwanne mana ọnwa dị. Ịhụ nwa gị nwoke a ịsa ahịa Polik sọ Polinus dụkwa ya aka na ntị. Nna anyị bi biko kekwa nke Poli mere n'ihe o mekwara. Adamma, ịmaragwụ ihe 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 megani ịmaragwụ ọnọdụ nwa m nwoke nọ na nwa gị nwoke ha abụọ etosighị ịdị na-akwụ akwụ aga gwa ya na maazị Ibesi achọghịzi m na ahụ ka ha abụọ na-akwụ ị na m na-ekwu maka mgbe ọbụla m hụrụ ka ha abụọ kwụga ọzọ ị ga-ahụ ihe m ga-eme nwa gị a. Hei, orugo nke otu a nna anyị be biko butuo gbaghara Poli wụkwana nwa ụnụ mụọ nwaanyị alụtara alụta igbuo ya ị ga-esokwa ọkwa ị ga-esokwa ị ga-egbu ya biko gbaghara butuo gbaghara ihe ọnwụ na o mere gbaghara biko o agha m gwa ya. Adamma, ekwuchakwula m ihe m kwuru ekwuchakwula m ihe m kwuru maka mgbe ọ ga-esu ị na ya. Mma agwa ya mma adọ ya aka na ntị nsogbu anọ enweghị biko o gbaghara Polinus Polinus ị ga-egbu.